Ụmụaka, ka anyị kwuo nke bụ eziokwu. I cheela ka otu chi gị, mmụọ ndụmọdụ nke onwe nke Chineke tinyere n'akụkụ gị, si ele gị anya banyere ihe nzuzo ndị ị na-eme? I chere na ọ na-akụ egwu n'eluigwe, na-eti mkpu ọṅụ mgbe i chiri ntị sị, "Nke m ka m na-eso"? I chere na mmụọ gị na-efe aka ekele mgbe ị sịrị, "Ama m ụzọ, ma ụzọ ahụ butere gị na nnukwute nsogbu"? Ọla mma. Papa. Taa ka m kọọrọ gị na ụmụaka akụkọ ihe mere n'ala Ụmụahịa mgbe otu chi kpebiri ịhapụ oru ya n'ihi oke mgbagwoju anya nke mmadụ enyefere n'aka ya. Akụkọ a ga-egosi unu ihe mere chi jiri chọọ izu ike. N'obodo Ụmụahịa, ebe oke dị n'etiti ụwa nke anyị na ụwa mmụọ dị ka anwụrụ ọkụ, ka otu nwoke aha ya bụ Okwudili bi ebe ahụ. Ma mgbe ụfọdụ, ọ dị ka Chineke na-atụgharị uche banyere okike a. N'omenala Igbo, mmadụ ọbụla nwere chi, mmụọ ndụmọdụ nke na-elekọta ya, na-agwa ya amamihe, na-enyere ya aka ịga n'ụzọ ziri ezi. Ma chi Okwudili Ndubuisi bụ mmụọ nwere obi mgbawa. Afọ 25 ka ọ na-agba mbọ iduzi Okwudili, ma mbọ niile ọ na-agba enweghị isi ma ọlị. Mmụọ a jụrụ ọrụ ya. Ọ chọkwara ịkpọtụrụ onye kere ụwa ka ọ bịa nyere ya aka. Okwudili bụ nwoke nke nwere ike chefuo ụzọ n'ime ụlọ ya. Ọ bụrụ na e nyere ya ụzọ abụọ, nke na-eduga n'amamihe na nke na-eduga n'ọnwụ, ọ na-achọta ụzọ nke atọ nke ga-eduga ya na nnukwu nsogbu. Ụtụtụ ọbụla, Ndubuisi na-enye Okwudili ndụmọdụ ọma, ma Okwudili na-eme ihe nke megidere ndụmọdụ ahụ kwa ụbọchị, dịka anụ ọhịa na-eme ka ọ bụrụ onye isi. Ihe Okwudili na-eme malitere iru Ndubuisi n'ahụ n'ụzọ kpụ ọkụ n'ọnụ. O wee kpọkuo ndị mmụọ ibe ya, tie mkpu n'oke olu sị, "Achọrọ m ịgbanwe ọrụ o. Ee, biko gbanwee m n'ọrụ a. Nwoke anaghị ege ndụmọdụ. Ọ na-ewere ndụmọdụ m dịka ọgwụ ọjọọ. Nye m ọrụ ọzọ, ọbụna dị nkume ma ọ bụ ịgụ aja ala, kama ọ ga-abụrụ Okwudili." Ndị mmụọ ibe ya jụrụ Ndubuisi ajụjụ sị, "Gịnị ka o mere taa?" Ma Ndubuisi n'ihu mmụọ niile zara ha sị, "Ụnyaahụ agwara m ya sị, echela onye na-ere ahịa na-abịakwute gị, n'ihi na ọ zụrụ ewu nke ọ kpọrọ ewu amamihe, nke na-eyi akwa dịka nnekwu ọkụkọ." Ndị mmụọ ibe ya wee tie mkpu n'oke olu. Mgbe ewu ahụ na-enweghị ike iyi akwa, kama Okwudili ga-amụta ihe, ọ sịrị na ya ga-akụziri ewu ahụ ụzọ nnekwu ọkụkọ si eme ya. Ike wee gwụ ndị mmụọ a niile. Ha wee tinye aka n'isi ha, tie mkpu sị, "Ihe ọjọọ agba afọ." Otu abalị, Ndubuisi bịara na nrọ ịdọ Okwudili aka na ntị sị, "Okwudili, echela onye na-ere mmanya nkwụ echi. Ihe ahụ abụghị mmanya. Ọ bụ mmiri ayọpụtara n'ime ji akpụ nke a gwakọtara ya na ihe ụtọ nke ụmụ mmụọ nke na-asọpụta n'elu ugwu Ọmụmbala." Nrọ a doro anya nke ọbụna ndị nwatakịrị ga-aghọta ihe egwu dị n'ime ya. Ma gịnị ka Okwudili mere? Kama ịma jijiji, anya ya mụrụ ọkụ dịka oriọna n'abalị. O biliri, malite ịgagharị n'ime ụlọ, na-atụgharị uche n'ụzọ siri ike n'ihe ọ ga-eme. Chi m gwara m ka m ghara ịzụta mmanya nkwụ echi. Ọ ga-abụ na ọ ga-adị oke ọnụ ahịa n'oge na-adịghị anya. Ọ bụrụ na mmanya ahụ dị njọ, chi m gaara asị, "Ọ bụ nsị." Kama ọ sịrị, "Echela onye na-ere ya." Ọ pụtara na mmanya a bụ ihe pụrụ iche. Ọ bụ ule nke amamihe. Ya mere, aga m azụta udu mmanya niile ka m nwee ihe ga-ezuru anyị n'oge nsogbu. N'ụwa mmụọ, obi wee gbawa Ndubuisi, nke mere ya ka ọ tọgbọrọ n'ala dịka alakara osisi kpọrọ nkụ, wee gwa ndị mmụọ sị, "Unu ahụla ihe na-emenụ? Ọ na-eme ka ndụmọdụ m bụrụ ihe na-akpata nsogbu." Okwudili zọrọ nsogbu, wee mee mmemme kpọkọọ ndị mmadụ n'olu ike sị, "Bịa ṅụọnụ mmanya pụrụ iche. Ọ bụ chi m nyere m ntụziaka na amamihe nke pụrụ ime ka m zụta ya." Ha nụrụ maka amamihe chi, wee ṅụcha mmanya ahụ, ma ihe na-esote ya bụ nnukwu ọgba aghara. Nke mbụ, afọ ha malitere ịgba mgbọ dịka egbe ndị agha n'oge ochie. Onye ọbụla na-eti, "Afọ ya o, afọ ya o," na-achọ ebe ọ ga-anyụ nsị. Okwudili, onye afọ ya na-eme mkpọtụ dịka ọgba tum tum,
wee kwuo sị, lee ka ọgwụ nzọpụta anyị na-arụ ọrụ nke ọma. Ọ na-eme ka ahụ dị anyị ọcha n'ụzọ dị egwu. N'ụwa mmụọ, Ndụbụisi na-efufe isi ya sị, Chineke m, unu ahụla ihe na-eme. Ọ na-eme ka ndụmọdụ m bụrụ ihe na-akpata nsogbu. Ọ sị na ajọ nsị mmụọ na-eme ka ahụ dị ọcha. Tụfịa agwa. Okwu dịlị, abụ m chi gị Ndụbụisi. Echetara m nkụzi ndị mmụọ nke si na nkụzi esi n'ụtụtụ gosi nwatakịrị ka ọ na-eso ma ọ na-eto. Taa, abịara m ka anyị kparịta ụka nke ọma. Okwu dịlị, onye anya ya na-egbuke dịka ọnwa juru eju n'abalị wee jụọ sị, chi m, ị bịarutere ikwupụta amamihe m? Ndụbụisi kụdara ume wee sị, nwa m, afọ 25 ka ị nọrọ na-eme ihe niile megidere uche Chineke na ndụmọdụ m niile. Okwu dịrị zaghachiri n'olu iwe sị, mmegide? Mana ana m eso ntụziaka m mgbe niile. Ọ bụ obi m na-edu m, ọ bụghị gị. Ọ dị mma n'ebe a ka anyị ga-akwụsịtụ akụkọ a. Ọla mma, anyị ga-alawa. Ruo n'izu ụka ọzọ, anyị ga-aga n'ihu. Imeela papa. Ụmụaka, unu emeela maka isonyere anyị. Tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya. Depụtara anyị uche obi gị ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.